ụmụnne m anyị ka nọkwa na ụtụtụ ọma nụ ebe anyị na-eweta n'ihe na-enye n'obi ọma ikwu gbasara ezinụlọ. Kedu isiokwu anyị ji bịa n'ụbọchị taa? Ọ gbasa nkwado mgbamakwụkwọ, ihe dị iche iche na-eme, otu ga-esi akpọ ọgọ gị nwaanyị na ọgọ gị nwoke saa abịa mgbamakwụkwọ. Ha ga-akpọ ndị vileji niile, ndị ụlọ niile bụ ma kosta kpọta ha. Ụkwanye nwoke mmadụ na-eche ọbịa ji ọ na-achọ ebe ha ga-eyi, ụdị nri ha ga-eri. Ọsọ nke a ka a na-ekwu nwunye ga-asụ enyi m nwaanyị oge ọgba akwụkwọ ọ gara Dubai. Nke honeymoon abụkwa eje na-eje. In fact a na-ana ebe ahụ ka a na-akwado wedding, ka a na-akwado honeymoon na-ese okwu dị n'enu ya. Gịnị ọ bụkwa na ọ bụ Dubai adị m aga na-ajụ ha sị ha biko ịkpọrọ dị enyi gị nwaanyị unu mechaa wedding unu aga na obodo ahụ n'ubi. Iwu na ị ga-aga na honeymoon? No, mba, ihe nwa ka m gwa gị eziokwu, ebe a m nọ ewe m nọ ihe dị mma maka gị na ndị mmadụ ma mbọsa ahụ isiri onye ahụ will you marry me, mkpọtụ dị ebe niile. Onye na-ejikwa ego ịga honeymoon. Emechaa wedding na nne na iji igodo ego a ga-enwe ebe ndị mmadụ na-anọ. A na-ana ofu abalị 5,000. Ịkpụrụ nwunye gị ma ọ bụ onwe nwanne nna m mgbe ọ lụrụ be anyị ka ọ bịa honeymoon. Yes, ọ bịara be anyị mpa m enye ya nwa ya na nwunye ya ha nọ 1 month. I'm telling you the truth. Tupu anyị na-ekwuru gbasara honeymoon nke ịkpọ ndị na-abịa wedding ka aka na-ekwu okwu iso ịga na village gwa nne na nna Odopi dị na nwunye m chọrọ ịgba akwụkwọ, ha ga-akpọ ndị chere ka onye ọbịa etinye ọnụ n'okwu a. Onye ka m na-ajụ onye ọbịa nne m na nna di m la na village gwa ndị nke ha achọrọ m ịgba akwụkwọ. Nne na nna gama emechi ahịa ndị ma ndị chọọchị ụmụnne ma ndị na-ahụ ihụtụbe bifo oru mbọsị wedding anyị na-enukọrọ. Gị ka ị chere biko landị ara gị Igbo ọma nwe m ni ahụ naanị Chineke onye jiri ekete kuru mmiri. Onwekwa onye ọzọ. Gị nwa mmadụ si na-eji ekete kuru mmiri gị ma na ọgọdọ ga-awụchi anya. Ị na-akwado mgbamakwụkwọ eje n'ala Igbo jee fụọ opi onye na-aga ọ na-apụtawachia mgbe a na-akpọ bans na chọọchị ma ihe ndị mmadụ na-eji egewe aha gewe ezinụlọ ahụ ejighị eji ndị a na-eri ihe na ndị a na-eri ihe n'ebe ha abịa gewe ndị ga-eji eji kpụzi alụ ime onwe ndị na-ewu aka arụghị n'ụlọ wụ ịbịa bi kpụzi alụ advisors ọhịa bekee kpọrọ ya. Biko nụ anyị enweghị ụdị oge ahụ na mgbawa dị ka ka anyị na nwa gị akpọla bans marriage nwa gị gwa ndị ezinụlọ ụlọ o nwere ndị a na-akpọ ndị ọbụma agwa ha na ha ya wụ ụmụnna nwe nwaada bịa ịlụnị ozugo ụmụnne m ụfọ ihe ọzọ fọdụrụ one ndị nwe mmadụ gacha wedding ebe ejighị ya lọta ịbịakwa ụlọ ọbịa n'ụlọ ihe ọbụla e wetara ọ ga-eru unu aka mana nwaada na di kwukwu na room abụọ unu evuru coaster bus abụọ tirie hayas na ndị bu private car ha esotia na line abịado wedding nwa ha si ala Igbo na-abịa obodo anyị nọ na ya. Esi ala Igbo abịa n'obodo anyị na-akpọ Lagos ịbịarute abịakwa ụgwọ moto bịakwa ụgwọ họteelụ ebe ejeghị ijeni abịakwa ụgwọ nri ebe ihe ha ga-eri. Nwanne m anyị na-echekwara onye ahụ ndụ anyị echere ya ndụ. Biko arịọ m unu ụdị ihe a ọ dịghị mma na agbama nke anyị na nwaanyị ga-eke ihe dị aka nga aka ruru ihe onye asịkwala maka na Bernard mere ihe ka Timothy mee ya maka na oke soro ngwere ma mmiri ya akọ ngwere agaghị akọ oke mma mmanụ. Nwaanyị ọma biko onye o kwuru kịta nwe nke o chetere m ịma na omenala a na-agakwa n'ụzọ ije ihu nke dị mma ịmụta ime ihe mere nke ndị Igbo anyị ajụ wee dị njọ. Ndị ọma na-ege m ntị ha ga-eburu kosta niile onwe ga-eweta 1 naira mmiri onwe ya ga-ebu na obodo anyị nọ ma ihe m ji hụ ha n'anya ịma na ala Igbo a na-ewu ọkwa irugo n'ịnụ nwaanyị bịa zie anyị ya mana obodo a na-ewu ya na nwa ha bata achọrọ ịnụ nwaanyị sika ego one ka iji ọnkụlụ nke eweta sista nke eweta wedị
obodo ị na-abịa n'ahụ ihe a niile ị na-eri ọwụkwa ndị na-alụ di na nwunye na-eweta ya na-esi nri na nchi na nchi ụmụ ọkwa ezinụlọ onye aweta onye aweta ya mana ala Igbo mmadụ niile ndị ji ego ga-anọ kwụkwụrụ na-eche ka ị bịa mebọcha onwe gị gaa lute ndị vileji ha bịa ebe a bịa mebọ gị nwaanyị anyị bụ ndị Igbo ji eme ihe ahụ ọ dị mma ọ dị ka ị ga-amụtakwanụ ihe ndị ofe mmanụ na-eme mgbe ndị Igbo anyị ndụfọ amụtago ya ndị Igbo anyị ndụfọ amụtago ya na a na-emeji maka n'ebe nke anyị nwa na ebe m si ụmụnne m ofu onye chi bụ akwụ mgbe nwa nwanne m chọrọ ịlụ di mgbe m gaji eshiri nri ga ndị ka ọzọ chitechekwa nke ha nke na-echite nwe weta ego eji nyere nwanne m nwaanyị aka ma o ji ego m eji ego abịa mepụ ya ihu ebe anyị mụtakwana ya ọ na n'obodo a ezigbo ndị Igbo anyị achọghị ịmụ nke ọma ndị ọjọọ ya ọ bụ ikwutọ mmadụ o jikwa n'ego ya bịalụ na ịhụkwara wedịn nka rice ha atọghịkwa ụtọ rice white nwaanyị wetaghị tomato mgbe ị na-abịa ka eshie ka oke eke ọ bụ ihe mmadụ ji nwee nwanne m gị kwado achị ọchị anyị kwesịrị itinye ihe onye nwe ara ọ na-aṅụ abụ onye nwa ahịa nọ n'ala Igbo o kwesịghị ka ọ dị otu kama ha bịa madat mgbamakwụkwọ ha bụ basket ha bụ akpa ha ga-eji egwuru enwe ka eji ala enwe gift iri ofu onye chike ihe iri enyi ofu gift ọ sị gị nye ha m nke m jụọ ha sị ya biko ị ga-eburuchi ihe a niile ọsọ gị ga eme ke m ga-afi village mgbamakwụkwọ m so ha gaa mụ na nwaanyị nọkịta m ebute rice ụlọ anyị aga m ha rice disappear rice pụọ ebute loyi ọ nwere akpa nọ n'okpuru tebụl na ama m so mbịa sị ka m legodo ihe na-eme dị ka mmanya na-eme one bag ofu bag dọ n'akụkụ ama na ofu bag a nwee nylon bag n'ime dị iche iche ka a na-etinye ofe ka mama ya si ya bịa ndị a na-adọma gị na-awụnye kedu ndị na-eme mgbamakwụkwọ a ka ihe chọọ ka anyị ndị ọbịa ndị ọzọ ha bịa mgbamakwụkwọ ndị ji ego m si ime ya ọzọ m ga-agwa ndị a na-ekeri anaghị nke a m ekpuchikwa ihe ọjọọ ama ga-agwa ha na o bu akpa esi ndị elu otu aka ha na-eme bilie ebe m nọ change position gaa bidokwa ebe ọzọ na maka ọma nla elele ga merụ maka ime kọmishọn na-ebu ha ọrịa ọzọ maka ndị dị ala abịa ma ha bute nke ha ga-enye ndị bịa abịa Igbo abịa ma bute nwunye obi ọma gị ọsọ di na nwunye makwa o nwere onye mụ na ya na-arụkọ ọrụ nwa ya mere nke a na-akpọ birthday mgbe ahụ o nwere ka ihe deta eji ụgwọ ngacha birthday pụta kpọọ ya si ya nwaanyị ọma bịa how did you do this ọ sị m gịnị ha na adanne di ya ihe mere keeki osote adanne di ya shiri nri osote nke anọ na mama nwaanyị sịrị m na birthday ahụ hụrụ dịka ebe nwa gọvanọ mere ihe n'ọsọsọ ọsọ 10,000 ka ya na di ya wefute ndị Igbo anyị ga-ebu ochegodo na Igbo aha gwara gị iwu o wetara m kaadị ha nọ na ị ka na-ekwudi kaadị mgbe ọ na-aga akwụkwọ nwere mgbe m nọrọ ọ bịara apọt ọ bịa kelee m agụwarụ gị iwu ama m ebuteghị nwaanyị bịa kelee bịa gwa ya na nwaanyị wetere ya kaadị kpọrọ di ya bịa zie n'ihu ya ka onye ndụmọdụ ọ bụrụkwa gị omenala Igbo ndị a tosiri ịwụ ihe ndị a ga-ekpolachi azụ agago n'ihu ọ bụ omenala na-adọghachi mmadụ azụ ị na-elele ụmụ agbọghọ na-etolite isi ha lụọ ndị Igbo ha jụ eziokwu maka na-eche na ihe a n'oge mekwana ụmụ okorobịa ya da-alụkwu nwaanyị n'oge maka ọsọ gị ga-alụ sị ga-akpata ego mana onye ebe anụnwa ma o nwere ego ma o nweghị ego nyere ya aka alụọ nwaanyị amụtala ụmụ ka a na-enyekwara gị aka alụcha nwaanyị ahụ ha nwere ike nyekwara gị aka tụọ ego unu enweta ụlọ nyere gị aka chọta ọrụ mana ebe anyị nwa bụ ndị Igbo ụmụnna gị sef inye dị gị ọrụ ọkwa ọdụgụ nwaanyị ya nyewe ya nri kenye ụmụ okorobịa anyị ji enwe nsogbu na mgbamakwụkwọ na nwoke na nwaanyị kedu ihe na-eme weme nke mgbamakwụkwọ m gara mgbe mmanya ukwu mle ihe butechu ji arụ 100 m na-ajụ kedu ihe ji ya eme ọsụ ha na-ere nwa ha onye agwa ha weta mgbamakwụkwọ weke ji agba oke ahụ ụmụ okorobịa anyị ruo ịlụ nwaanyị ha alụghị nwaanyị maka ego ọ dịghị mma maka kọmpetishọn nne emekwana asị ebupụta ji wepụta Stella pomade weta ihe niile dị iche iche m na-ajụ onye mere ụdị ya kedu ego ọ ga-eji enye nwunye nri ị ka na-ekwu ji ahụ ị hụrụ ebe ahụ mgbe ha ga-abịa ha bịa lechaa ya sị gị na nke a pere mpe na nke erighị ji gị na ha emekọbe ụmụada ndị ezi a oge ụfọdụ ọkwa ịma achịcha eji aṅụ tii oge ụfọdụ o nwere nke ị ga-egote ha lee ya sị gị na nke awụghụ nke na-atọ ụtọ na e nwere ụdị nke ha na-ahụ n'anya abịa jecha achịcha anụ nne m nwaanyị ole ga-ata achịcha achịkwa bred na-enwe ụdị bred ga-egote mgbede ihe efu anya mere ụmụ nwoke Igbo anyị
ada alụ nwaanyị n'oge ya mere anyị ga-eji tinye ọnụ nwaanyị ọma ọkakwa ịma na amago mụ na ya ama na anyị bụ ndị okwu gị nwa bụ onye ọbịa biko dụọ ndị Igbo ọdụ n'ihe gbasara elu di na nwunye maka ya ga-enyere onwe anyị aka. Ọhaneze Igbo nwe nne biko n'isiokwu anyị na-akpa n'ụbọchị taa mgbamakwụkwọ ọdụ m chọrọ ịdụ anyị bụ onye ọbụla ga-akwa efie oke ahụ ya ha. Ihe m chọrọ ime ka anyị ghọta n'ụbọchị taa bụ o nweghị ka imechaa ya otu ọbụla ị chọrọ iji mee ya ka ha wee kpọọ gị na gị ka eme onwe onye ka eme mgbamakwụkwọ otu i siri mee ke gị anyị aka n'ihi na ihe aka ka mmadụ ka ya ka eju. Ya mere ụmụnna m ndị na-ege olu anyị na mgbe ahụ ugbu a ana m arịọ unu si unu etinyekwela ọgbachi na ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị na-alụbeghị otu anyị dị hapụ na anyị hụ ha na onye dị anyị mma hapụwanụ ka anyị ji mmiri nkwụ anyị wee mezie ha anyị. Unu abịakwala itiri anyị ọgbachi ka anyị buoro unu ibu efere ji buoro unu trela rice biko maka na unu mechaa ya ihe ọ pụtara unu ree anyị ereghe unu erekwela ụmụ unu. Onye ndị mmadụ na-ekwu ndị mmadụ sa na-ewe ụmụ nwaanyị Igbo n'ala Igbo a ga-azụ mmanụ a ga-azụ tomato a ga-azụ akị a ga-azụ nnu otu nnọgbuo enweghị m nne ga-arịọ Stella pomade unu azịla m onwe onye m chọrọ ka ọ rịọrọ m Stella pomade biko ihe ndị awụ ihe ndị agba ochie anyị nwa ndị agba ọhụụ anyị achọrọ udo dị iru. Ọ bịazi dị ka ọ na-abụzi na ezinụlọ a na-echezi echekwa ị na-eme na-eto a na-eche mbọsị ị ga-alụ di ọkacha ọhụrụ ezinụlọ na-enweghọzi nna ọ na-aka njọ ọ bụ na onye isi ezinụlọ mebi ọnwụ abịagoduru ya ị bịa nwa ụmụnna na-awụghọ ndị ezigbo ya ga-enyere aka ha mechaa gị ihe. O nwere onye nke mma onye obodo a bịa lụrụ onye Igbo anyị ịmasị nsị a lụrụ nwa agbọghọbịa nwoke ahụ ekweghị ya lata ụlọ again. Mgbe ọbụla nwaanyị kwutere okwu ndị be ha di ya jụọ ya na ha resi m ga-eresi emechara nwoke Yoruba ihe ọ nọrọ ebe a na-akpọ ndị enyi ya na Lagos ka ese ndị eri ego nke anọ na ya ahụrụ m ya n'anya ịma ihe ndị ụmụnna nke nwaanyị na-ekwu ma ha na-ekwu nke ọ lụrụ onye efe mma na aga ahụ ya ọzọ ka irie kịta otu aka ndị na-aka ekwu ya bụ ụmụada kasị emebi obodo ụmụada eziokwu ụmụada ka emebi eziokwu kuma m nwa bụ ụmụada but ihe ọbụla m piga n'ụlọ nna m o so m aga n'ebe di m nwa agbọghọbịa na-ebe di ya weta nke asị ya na ọ dịghọ mma nna agaghị enwe ebe ha na-ata m ka emee ihe since a mụrụ ha nọ na Lagos ha na-anata ebe a enwe ha na-erite n'aka ha n'ọkịta ịma ha dị ụmụ nwaanyị ole since onye nke ahụ kpọ di ya ahụ bịa ezi onwezi onye ọzọ n'ime ha bịara village lụọ di ha nche na Lagos alụ ha nke hụgoro n'anya ọnwụ na asịrị ha bi n'udo nwa agbọghọbịa anatabeghị obodo ahụ ọzọ ọsị ikpe ọsị gị gịnị na di ya si na mbọ sọ bụ na o kwutere na ọ na-eje ebe ahụ ọla ihe ọma di ya kwesịrị ime obodo a ọma mme maka otu esi kpaso ya agwa na ọ bịara ịlụ nwa ụmụ nwoke ama m na ụmụada nwe ikwutasị ihe niile nọ n'obodo unu enye ha ụdị efe ha unu ma nke dị mma unu na-ekwu ya ụmụ nwaanyị anyị lụrụ di maka ha nwa ụmụada alụgo ha di nke ha bi n'ime okpu bed maka awụ na-ebi ha n'elu bed agaghị eme ụdị efu a ọ wepụ ha na anaghị ahụ ụzọ maka onye hụ ụzọ na-achọ onye ọma ekwu machin nne mba gị chere nwanyị ọma chebiri anyị ga-eje ezumike anyị ka nwere ohere anachitekwa ezumike isiokwu a anyị ga-ekwuru ya n'isi anyị ka nwekwara ndụmọdụ dị iche iche anyị ga-enye n'ụbụ ndị ọma na-ege anyị ntị unu agakwa n'ebe ọbụla ndewonu.